control emere ma ọ bụ stọpụrụ Anyị mukilekiri gidi bini doi unu nọrọ anyị ekele mgo eha mbo igbo keke nwunye Fabian Okpe na Ifroka eleo anyị bịara jee chọma bụ Ifroka ma obume naanị eme omenala ma bụ omenala mụrụ ndị ọga ma omenala nfushigbo na ọ bụghị na ebudere ọfụ ma ha nfa ebilitere ese ma echeta akụ nwa na ọba akparaba anyị na mkpa na-asị m na omenala dịbụriri ugbo mgbe m so n'ihe niile dọọ ime onudoro nne m na-arịọ ndị ụka kwụsịrị ike ma o buso ike na ekeghe ma o buso anyị ya n'ike na omenala ọ bụrụ na ị gara eme omenala mgbe dodoyo mgbe sidi ike n'oyibo keke kwere aka na eme omenala ma m na-aga ihe no na m emesi ike na asị m ụmụchi ka adị ụka ka ha ememe enyere m edo omenala ma onye na-eju ka jedodoyo emeliri ebo meme enye emeliri ebo na ọbịa be m na-ajọ si na ọ bụ ogologo dị na arụsị ike ebe m na-ekpe na amala alịla ikpere nta na-emedie na ala mmekpo ụmụcha anyị dịgara oyi na onye mmụtara nwa ma adịgọ ya abaghị n'ihe n'ọbịa anyị ụmụ gbagoro nyụde anyị ọ ga-abụghị lata ada moto gadịga na-ere na kamala na-asụ m na ekeresimesi moto kpama ekelile n'ụdụ nna anyị gbaja mbọ ma ebe anyị dịrị oyi chukwu nọnye n'onye ke nọnye n'onye nye na-asụ m darụ na ọrụ na nju ome Ifroka sụsụ yọmanụga gụbụ onye ọrụ ma anyị na-ekele njikomu si ma ememe ugwu ọmabe ma ugwu nufuga na-erite oyi ma anyị merie n'isi look nice. Eha m bụ Justine Udongwe. M bụ nwunye Daiwineze. Ihe eji mara m bụ marriage m bụ chakachaka. Ọ m bụ nwunye chakachaka. Mgbe njomi Ifroka sọmụmụ yọmanụ oyibo okeke. Nne m kere oyibo okeke ma mara onye ekere ha. Nne m epe jaja ya ha eke oyibo okeke. Nọ m bụ na nwunye m na onye ya anaghị akarị n'ejie anyị na-ayọchi n'ike ma ihe anyị ji ayọ na-abụ na ọ bụ onye na-emedo ọyịba na ayọ n'obi ọ bụrụ na ọ bụ anyị tedego ihe na usoro na-eke nta na anyị bụ ndị ga-enweghị gaa na-abụ ụgwọ betos anyị abalị ụgwọ na ya nọ oyibo ose anyị abalị ụgwọ na ya nọ n'ọbịa bụ n'emụrụ ọha o nwee ihe anyị ga-anaghị etinye anyị na-etinye omemgboji anyị na-etinye ohere ụmụ ogbenye anyị na-etinye ezinne anyị na-etinye origbo ocheta ibe anyị na-etinye akụzi ọnụ anyị na-etinye emereme nwa
anyị na-etinye ezigbo ahụnye eju ụlọ nọ mgbe ezi onye nye dobe ihe dọị na-ada anyị yọchi n'ike n'ihe anyị yọchi n'ike bụ na ifufe ebili anyị arụfulu turu mbenu n'ọbụ ya akụliri nje omifrọka saa anyị wogaji eke ma anyị je omere ọmabe omere omenala na-eme omenala ma aga na-eme dọị nke na-efe anyị ewotele nọ na-ezu eziokwu zuru na anyị bụ nje omifrọka yọchi n'ike n'ọbụ ya bekwu bada ya bụla ekoleku na anyị si adarụ na edara anyị na-asị ya bụ nke ọ na-anụ n'egbegbo na anyị dọja n'ọbụ nke dị anyị n'ime obu na anyị yọchi n'ike gịdịdị nwa m aha m bụ Ụzọamaka Ugwu onye amala onye umenachi anyị bịara ya zacha mma n'ọmaba anyị dara ya bụ anyị ga-eje mmemme ya ashọ ọmaba ebe a na-azụ anyị dụpụrụ etọ umenachi ifroka umegari ee anyị ga-afụ ihe ọma ma anyị echeta enwoshana na-aba anyị ga-eje mmemme ya umenachi te umegari te froka na mmemme ebe anyị nọ na anwụshana anyị amaghị ọma m ndị je merino nọ na ama m enya ndị je merino nọ na na-ata enya ndị je merino dịka na-anya ndị a bụ n'isi umenachi wee na-apụta confirm, man. The smart man. Samala abun di sana itu sedih saya tahu di Makkah terus agak mandi ke mama
ndị ka megiri ahụ ndị ka ya inu were fonu si peka Acabou como é na Malaca ele ya unu ya ji fo ya kwala ya tai